Obodo ọbụla nwere ife fa ji wee dị ebube. Ị bịa n'obodo ọbụla, o nwere ndị a na-asọrọ anya, o nwere ndị a na-akwanyere ugwu. Obodo ọbụla bụrụ ife fa ji wee dị ebube, ịma na nke obodo ha arụa. Bue dike, bue dike, bue dike, mbọsị ọgụ achọba dike. Ọ bụrụ na ị bụ onye a na-akwanyere ugwu n'obodo, gosi ife eji akwanyere gị ugwu ka obodo gị wee gịnị wee fụ gị n'anya ọfụma. Ejirila maka na a na-akwanyere gị ugwu n'obodo, ị na-eme ka o si wee masị gị. Ụmụnne m, kama ife ga-eme odegwu na mba, asị ka ife ike mee. Obodo ọbụla nwere ife ha na-asọ. Nwanne m, ọ bụrụ na a na-akwanyere gị ugwu n'obodo, ọ bụrụ na ị bụ ndị ọnụ na-eru n'okwu, kpọkọta obodo gị ọnụ. Abụrụ onye ntisa n'obodo, abụrụ onye ga-abụ abata n'obodo a na-ama gị ọnụ, abụrụ onye ga-abụ abata n'obodo, obodo ga-agbatọọ. Asị ncheta ụmụnne anyị, were ife inwelụ maka ugwu a na-akwanyere gị wee mee gịnị, dozie obodo gị. Chetakwa ụmụ ntorobịa na-eto eto, maka na ha na-enegara gị anya. Ife inwere nyetụfa, n'ihi na ụwa asị ibiri ka ibiri. Ụmụnne m, ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Ndị be anyị, ndewo.